ya bụ ndị a kịta ụfọdụ ibi obodo oyibo ị ga-anya teksi. Ihe a bụ teksi pak cha. Ụfọdụ bụ teksi onye gochi ihe na-apụta. Ị na-apụta ndị teksi ebulu gị bunaa gị ma ọ bụrụ na ijiri moto. Ihe a bụ shọpin senta ka anyị nọ na ya. Anyị nọ na shọpin senta. So ifuru ya, ihe a bụ shọpụ o mere extend ebe a. Ebe a bụ ịmaga ọ dị ka afịa, ọ dị ka mini market. A na-ele ma akwa. Ifuru akwa ndị a na-elekwa ya ọnụ ala. A na-elechi ya ọnụ ala. Igotie ilutezi ụnọ gala ọnụ. Ifuru ndị a kịta unu filia. Ihe abụọ akwa pati ụmụ nwanyị na ebe unu like. Ụmụ nwanyị ama m na unu like ebe. Ama m na unu like ebe ụmụ nwanyị. Unu bịaba ebe a. Bịaba na ebe a. Ahịa anyị amaka. Ahịa anyị amaka ha dị nọ. Eke Orie. Unu fụrụ ihe ha ji eleche ihe. Onye nọ n'ọlụ ya kịta. Ahịa anyị amaka. Ahịa anyị amaka. Onye nọ n'ọlụ ya kịta. Ọ na-edugheli nwaanyị a. Unu fụrụ ya. Ndị niile na-achọ ịbịa ndị niile na-achọ ịbịa lụọ ọrụ. Ndị niile na-achọ ịbịa lụọ ọrụ Kiara abịa edunye gị ofu onye ị na-edugheli. O nwee ike ọ nọrọ na wheelchair ị na-akwaghalị ya. Nwee ike o jiri ụkwụ ya na-aga idulie na-aga. Ọ na-atọkwa ụtọ. Ọ bụrụ sọpọt wọka ka ị weta ọ na-adịkwa mma. Ịbịa ị na-esogheli onye ahụ idujie beach, idujie silima, idujie na amusement park, idujie na bar, idujie na club. Ya bụ ị na-edugheli enye unu freedom pass. Ya freedom pass unu ama nkwụ ụgwọ unu na-agaghalị ebe niile. Ọ bụ ya ndị be anyị. Anyị na-agakwa. Anyị elutebego na junction. Anyị elutebego na junction. Ebe ebu m Peckham Library. Ifuru ya. Library a bụ ịbịa ịnọla na gụọ akwụkwọ ị browse kọmputa free. Ị ya browse kọmputa free. Anyị elutebego na Peckham Library ka anyị gosi unu nye ndị be anyị. Na-enye ebe a kịta ị ya abịa gụọ akwụkwọ ebe a. Nya anyị nwere akwụkwọ dị iche iche. O nwere akwụkwọ ịbata na ya irejista ịgụba akwụkwọ free. O nwere ụdị akwụkwọ ịma nweta ebe a. Kọmputa bụ free, ịntanetị bụ free. Ịbata na library a kịta ibido na-agụ akwụkwọ. Ị na-agụ akwụkwọ. Kọmputa juru ebe ahụ niile. Kọmputa irejistara na as long as na iweta adreesị gị na ebe ibu erejista gị nye gị kaadị membership. Ị bịa na-agụ akwụkwọ. Ị na-agụpụ akwụkwọ. Achọ ka a na-agụ akwụkwọ. Unu fili achọ ka a na-agụ akwụkwọ. So ị bịakwara irejista kọmputa ma printing. Ị na-eprint ihe. Ị chọọ ịprint ihe ị na-eprint. Ọ bịa library ogbe niile nwere library. Ya bụ ndị be anyị ndị chọkwa imejakpa atara m unu ụta na unu chọọ imejakpa. Ọ bụ ka obodo si wee dị. So onye chọọ imejakpa ya mebejakpa. Ọ gbasakwa anyị. Ọ bụrụ m mebili obodo. Ọ bụ mụ na mebili Naija. Mba, ọ bụ ndị ọchịchị mebili Naija. Nne anyị abalụbego. Unu afụghị ya na-enye. Ifụghị ya ihe abịa na-agụ. Adaobi chakwala ndị baisikụl. Unu fulia na time eji abịa maka ndị amara time. Na-enye time eji abịa. Unu fulia Peckham Library ka a na-akpụ ya. Peckham Library. A na-emekwa challenge. Fa na-eme ndị ọbụla encourage ka a gụọ akwụkwọ. Ịghọtago summer reading challenge. Unu fulia challenge bụ ibi na-agụ. Ịgụọ novel nke a, ịgụọ nke a, ịgụọ buku nke a, ịgụọ nke ọzọ. Ị na-agụ. Ọ bụrụ gị kacha wee gụta akwụkwọ. Ịgụcha iritọnụ. Igulide. Ịgụtara nri win ya award. Ifulia challenge. Iwe ebu challenge. Unu fulia presented by reading agency delivered in partnership with libraries. Ifulia ọkwa unu fulia Sadok Library.
na-enye 18th Saturday July to 10th September. 10th September elubegokwe onye ga-ewin nọzikwa maka ụmụaka ejiri ngwa akwụkwọ egwu ihe a bụ ezigbote ihe kafa na-eme. Anyị na-eje ebe a na-ese ndị ego unu n'anya unu fi ihe naira kwụrụ ya kịta. Anyị na-eje ebe ndị be anyị na-ese ndị ego na ihe naira kwụrụ ya kịta 1150 ya bụ gịnị? 1 pound iweta 1 pound ichenji enye na naira ọ pụta 1150. Ndị obele ihe ọ bụ obele ihe mba. Onye nwere ike ime jakpa anya mebe jakpa iweta 1 pound pekwe mpe 1 pound opeke ichenji enye na naira o wee pụta 1150. Mgbe mbụ nna obodo aghasago a na-asị na ọkụkọ ọchịla ụkwụ na-abọ wunye na nri obodo emebigo onye ọbụla fụrụ ụzọ jakpa anya aka m adụrụ ya. Ọ bụrụ m nwa mebili obodo ịghọtago, ọ bụrụ m mebili obodo. Unu asị na anyị na-eme ndị mmadụ faja kpaba ọ bụ m mebili obodo. Ị ga-enyefe nri, ị ga-enyefe ọlụ, ihere enyefe nri. Ọlụ dị n'obodo oyibo anaghị ekpe ekpele ka enweta ọlụ, mana be anyị a na-ekpe ekpele ka enweta ọlụ. Ụmụnne daalụnụ, taa anyị na-agagharị na-aga afịa. Ọ bụ na Morrison shop ka anyị nọ. Fa nwekwa toilet free one ma free parking. Unu ya afụcha ụmụ ihe ndị ahụ ya bụ ọ na-eme people attract fa na-abịa ya. Ịbịa afịafa ị ga-abịa jee toilet free kwụọ aka ichenjie nwa gị pampas ifuru ya na toilet fa ka ọ rakaru ma mpano ifuru ya ijeche toilet ime akụ na flush ya ifuru ya ifuke godogodo jos imere akụ na obido flush ịma ntakwa afụfụ ha obodo bụ igwe salad ka anyị na-agakwa na ụmụ ka anyị na-aga na unu ga na-afụkwa na-edugeli unu n'afịa niile ifuru amafa ma nke ndị ukwu ji ifuru nke ndị ukwu ji na-enye nke a bụ nke ụmụ nwanyị ifuru ya anyị abalutego ijechie na-amụ ibido ịkwọba aka anyị abalutego fa na-edebe ebe niile ọcha unu filia ụmụnne ọ bịa ndeewo na ụmụnne ka anyị na-agakwa woftie ka anyị jee were ego kwụọ ụgwọ. Adaobi na-akwụ ụgwọ okwero echetezi m nọmbịa ịma na kaadị m anaghị eyuzu mgbe niile so ihe ị ga-eme woftie echetezi etinye ego dị cheli Adaobi akwụgo ụgwọ nye m na ihe anyị goteche ifuru ụmụ ihe anyị goteche ka anyị bido tie rie ka o tie rie ọ na-etinye nye n'ara ahịa anyị amaka anọkwa m ebe a wee na-ekwukwe nke m ahịa anyị amaka ma dị nọ Eke Orie Afọ Nkwọ Eke Orie Afọ Nkwọ anyị egotetewe gị ihe anyị goli ihe ọsọ ngwalamgwa ị na-anya ifu na menshin ka ndị mmadụ na-eyuzuzi menshin onwezi onye ga-anọkwa na Morrison shop ka anyị goo ihe kịta anyị nọ na dia car park so ịbịa igo ihe na Morrison shop a fanwe free parking so ndị mmadụ na-alaiki ịbịa go ihe na Morrison shop a Morrison shop a dị ebe niile na United Kingdom also na one of biggest shop enwere ịghọtago also na one of them so fanwe nnukwute free parking fanwekwe ma toilet free ịbata ije n'ama free so ka anyị bido baba ebe ahụ ifuru ya ebe a bụ car park fa
a na-abụ ịpakịkwa moto ị ga-akwụ ụgwọ ọkwa unu ma ịpakị ya moto ị ga-akwụ ụgwọ nya ịkwụ ụgwọ mana nke fa na-eshọpụ fa na-afụgo shọpụ fa na-eshọpụ fa Morrison shop since gịnị unu fụlia since gịnị 1899 shọpụ dị since 19 kpimkpim since 19 kpimkpim chai. Nna anyị abatago na Peckham Leisure Center na-enye anyị abatago ebe a bụ Peckham Leisure Center ebe niile ogbe niile nwere anyị ga na-aga na-egosiche unu nye tata anyị nọ n'ogbe Peckham ya bụ ebe a niile kịta ifu ọ bụ dia Leisure Center ka ihe a na-eme ebe a ọ bụ sports bụ ịbịa na-eme ka ọsụsọ na-agba gị maka oyi na-atụ ya bụ ọ bụrụ na ị bịara na-eme ka ị na-eme sports ọya dị iche iche solie bịa maka oyi na-atụ ọkwa unu mata ebe akwa enwere ma swimming enwere ma dancing club enwere ma sports dị iche iche onwere ụdị enwere ịbịa irejista enye gị membership card ị na-abịazi ọ bụrụ mmiri ka ịbịa igwu ịbịa gwuo ọ bụrụ a na-eche ekiche ka anyị gaa nso a na-eche ekiche ndị mmadụ onye ọbụla nọ na kọmputa ama income gị ịnọrụ na high income ị ga-akwụ ụgwọ wee na-eme ihe niile ọ bụrụ na ị na-akpata ezigbo ego ị ga na-akwụ ụgwọ wee na-eme ihe niile a na-eme ọ bụrụ na ị bụ middle class abịa kwụọlụ gị obere ịkwụtọp mana ọ bụrụ na ị so na low income ị na-akpata obere ego ihe a ga-eme bụ akwụọlụ gị ụfọdụ onye nke a kpụrụ nkịtị ya na-aga ndị ji nkịta eme nwa ifuru ihe a na-emegasị ebe ahụ ọkwa ifuru ya gym swimming classes cycling ifuru ya cycle ifuru ya soft play sauna and steam ọ bụ ihe a na-emegasị ebe a so ịma ihe ị na-amasị gị ọkwa ịma ihe na-amasị gị ọ bụrụ na ọ masị gị ịbịa na-eme ya ịrọla ofu na-eme ịghọtago ọ bịa ụmụnne ọ bụ n'ogbe ka anyị bịa nke tata ka anyị nọ nke tata mbọsị ọzọ anyị ga-akpọkwa unu gaa ebe ndị ọzọ kịta anyị na-apụ na library anyị na-edo iru n'afịa ka anyị na-edo iru kịta anyị na-edozi iru n'afịa kịta ka anyị chee iru n'afịa ọ bụ n'afịa ka anyị na-echezi iru kịta fa na-azụ afịa dị iche iche ebe a bụ nya bụ striti afịa fa ọ bụ ya ifuru ebe ndị mmadụ na-akwụcha ache ụgbọ ọ bụ ya ụmụnne ka anyị na-agakwanụ ka anyị na-aga anyị ga na-egosicha unu ọtụtụ ihe nya bụ ndị na-akwadokwe jakpa unu na-akwado jakpa kama unu na-akwado jakpa unu jee na-achọ requirement unu agba n'aka na-achọ jakpa unu gbara aka na-achọ jakpa ọ ga-ekwekwa omume ụmụnne unu ga-achọta n'ihe wee chọba unu ga-azọta n'ana wee zọba ute ifuru ebe a kịta a na-abịa ewele ọgwụ boot ọ bụ nnukwu famasi kara aka ọ bụ nnukwu famasi since 18 something ifu gị hey ọ bụ famasi unu filia famasi and beauty ya bụ ga-aba ebe ahụ kịta anyị baa ka anyị jee negheli anya o nwekwa ike anyị weta ofu ihe ma abụọ ebe ahụ onunulia ụmụnne dọkịta deeli gị ọgwụ ijee na ya welie ọ bụrụ na ị nwee high income ihe ego ma ọ bụ ịkwụ ụgwọ insurance mana ọ bụrụ na ị nwee low